Una sala chire.
Oito dele Jesu. Dupaya na ganiru aname de prendin ndike kanon na kanni na kamro gere ne ba no de were ndinne onwe kode na ibe ba no de ba gelo ge ije porande mane de ko onwe ko ya de mana ino jure ba uchu e were na no je ba Zata wokankano n'oge mbilite n'ọnwụ Kristi bụrụkwa ụbọchị anyị na-eri oriri ilote ndị nna anyị niile Mother's Day. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ndị otu ndị nne na-enye Chineke ekene na-ayọ maka ọdịmma ndị nne niile ka Chineke were ngọzi ya na amara ya na-agọzi ndị nne na parish ya. California Zionites na-enye Chineke ekene ka 10 Days Zion Ministry nke ibu ọnụ na ekpere si wee gaa ọfụma. Otu ndị nne na-ayọkwa maka ụmụ ha niile ndị nke na-achọ anụ ndị na-achọkwa anụ nwanyị ka Chineke nụ ekpere ha, ka Chineke ndị nke na-achọkwa mkpụrụ nke afọ ka ọnụkwa mkpụrụ akwafa, ka Chineke wepụ ihe mberede n'etiti ha niile. Ndị California Zionites na-arịọ ka Chineke chekwaba gosikwa ihe dị ebube n'isi Ebuka Obi na ndị Zionites niile. Florence Eze na-enye Chineke ekene ka Chineke si echekwaba ezinụlọ ya na-agbaziri ya wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ezinụlọ ya. Nne Ifunanya Chukwuanyi na-enye Chineke ekene ka sọjiri nke o mere si were gaa ọfụma wee na-ayọkwa ngọzi Chineke na nchekwabe ya n'isi ezinụlọ ya. Chris na Chizoba Obieje na ezinụlọ ya na-enye Chineke ekene n'isi ada ha nwanyị Chioma Obieje onye nke na-eleta mgbe eji were mụọ ya wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-echekwabe ya. Austin na Kelechi Ekechukwu na ezinụlọ ya na-asịkwa happy birthday Arise Chiebuka nwa nwoke gbara wee na-ayọ ka Chineke na-agọzi, na-edu ya na ezinụlọ ha. Ka esi na oge mde ụzọ na-enyekwa Chineke ekene ka esi were mụọ nwa nke njika na-enweghị nsogbu wee na-ayọkwa ka amara Chineke na ngọzi ya na-abịakwa n'ezinụlọ ha. Maxwell na Emilia Mbakụ na-enyekwa Chineke ekene ka o si wee zọpụta nwa ha nwoke Chima Mgbam nke nwere asidenti nke okporo ụzọ n'arọ nke 2018. Chineke wee zọbịa wee zọpụta ya. O si na steeti Ofondo na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka ọdịmma ya n'isi ezinụlọ ya were na-ekenekwa ya maka ihe ha yọrọ Chineke
Chineke n'ọnụ ekpere ha. Teresa Onyige na-enyekwa Chineke ekele maka onyinye nke ndụ ka o si tinyekwara ya ofu arọ n'isi wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ya. Ngozi Ezike na-enyekwa Chineke ekele wee na-ayọkwa mara Chineke n'isi ezinụlọ ya, ọkacha oge ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya. Doni na Ịma Ikebodo na-enyekwa Chineke ekele n'isi Chioma Obieje, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Chima Ifeọma Ndukwu na-ayọ maka mkpụrụ obi Monsignor Cletus Ogu, Fada Nicholas Nwachukwu na Nicholas Onyejekwe. Ndị nne niile na-ayọ maka mkpụrụ obi ndị otu ha niile rapụrụ ụwa nke anụnwa na ndị otu ha niile rapụkwara n'ime ezinụlọ ha niile. Onyebuchi na Chinyere Nwanze na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Mary Okeke Dihe Okegbe Eze. Ife adịka nwa Okoye Anyịam n'aha ndị ezinụlọ Okoye na-ayọkwa maka mkpụrụ obi Dorothy Chinedum Okoye Obiora na Grace Onyale. Ngozi Ezike na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ Nwagba ya na n'ezinụlọ Ezike. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu Marcellinus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na
ndị nọ na maka na anyị na-ekele Chukwu n'isi unu n'ụbọchị taa were na-arịọ ya ka ọ gaa n'ihu na-agọzi unu n'aha Jizọs. Unu agaghị agba ndị ọzọ erie ya n'aha Jizọs. Unu agaghị akpa ọka ndị ọzọ ata ya. Onye gbara akpụ ga-eri akpụ ya. Onye kpọrọ ọka ọ ga-ata ọka ya. N'aha Jizọs. Anyị na-arịọ Chukwu ka o were anyị ike were chọọ unu mma. Gọzie ezinụlọ unu niile, gọzie ndị di unu, gọzie ụmụ unu. Dịka unu na-agba mbọ ịdị na-eme ka ihe Chineke were na-achabata n'ezi unu, ka ọ nyekwa unu nzọpụta, nye unu ahụ ike, nke ọ na-ahụ na nke mkpụrụ obi, site n'aha Jesu Kristi onye nwe anyị. Ana m ekelekwe ndị oke for being in our midst. Thank you so much. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ngwanụ ka anyị kwupụta njọ anyị ma rịọ Chineke mgbaghara. Ekwupụta ngwa Chineke ji ike niile.
biko dubata anyị n'isoro keta oke na aṅụrị nke eluigwe. Mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala rute n'ebe ahụ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike ya banye site na inwe na Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkwa n'otu nke mmụọ nsọ jọgbuo site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi isiokwu ya bụ anyị ga-agbakọta n'azụ gakwuru ndị ọgọ mmụọ ma ha onwe ha siri na Pega bịaruo obodo Antiọk nke dị n'ala Pisidia n'ụbọchị izu ike ndị Juu. Ha wee banye n'ụlọ nzukọ obodo ahụ ọdara. Mgbe ndị nzukọ ahụ gbasara, ọtụtụ ndị Juu na ọtụtụ ndị mba ọzọ ndị akpọbatara n'okpukpe ndị Juu tụrụ Pọl na Barnabas. Ndị ozi ahụ wee gwakwa ha okwu na-agba ha ume ka ha nọgidesi ike n'ihe ha nụrụ, tụkwasị obi na amara Chineke. N'ụbọchị izu ike ọzọ, ọ fọdụrụ ihe nta ka obodo ahụ niile zukọ ịnụ okwu Chineke. Ma mgbe ndị Juu hụrụ igwe mmadụ ahụ, ha bidoro inwe anya ụfụ megide Pọl na Barnabas, bịakwa jupụta n'ekworo. Ha wee malite ikwu okwu megide ihe Pọl na-ekwu na inye ya mkparị. Ma Pọl na Barnabas kwuru okwu na-asọghị anya sị, ọ dị mkpa na mbụ ka e buru ụzọ kwuo n'okwu Chineke, ma ebe unu jụrụ ya sikwa n'omume na-ekpebi na unu ekwebeghị ịba na ndụ ebighị ebi, lee, anyị ga-ahapụ unu gakwuru ndị mba ọzọ. N'ihi na otu a ka Onyenwe anyị nyere anyị n'iwu sị, ewepụtala m gị iche ka ị bụrụ ndị mba ọzọ ihe, ka ị wee kwusaa ụzọ nzọpụta ruo n'akụkụ ụwa niile. Mgbe ndị mba ọzọ nọ n'ebe ahụ nụrụ nke a, obi tọrọ ha ụtọ, ha wee too okwu Chineke. Ndị niile edebere ịnata ndụ ebighị ebi wee kwere na Jesu. Okwu nke Onyenwe anyị wee gbasaa n'ebe niile dị n'ala ahụ dum. Ma ndị Juu kpaliri obi ọtụtụ ụmụ nwanyị na-atụ egwu Chineke, ndị ama ama n'obodo ahụ, na ụmụ nwoke ndị ọha na eze na-asọpụrụ n'obodo ahụ. Ha wee kpalie nsogbu megide Pọl na Barnabas, wee chụpụ ha n'oke ala ha. Ndị ozi ahụ wee tichapụ aja dị ha n'ụkwụ dịka ihe amamikpe megide ha, wee gaa obodo Iconium. Ndị na-eso ụzọ Jesu ndị bi na Antiọk wee jupụta n'ọṅụ na Mmụọ Nsọ. Abụ ọma na azịza ya, ihe anyị ga-aza bụ, anyị bụ ndị nke ya, bụrụkwa ụmụ atụrụ nke igwe atụrụ ya.
Hallelujah.
n'ozi ọma dị asọ nke Jọn dere. Jesu kwuru sị, atụrụ m na-anụ olu m, mụ onwe m makwara ha, ha na-esokwa m. Mụ onwe m nyenyekwa ha ndụ ebighị ebi, ha agaghị ala n'iyi ma ọlị ruo mgbe ebighị ebi. Ọ dịghịkwa onye ọbụla ga-anapụ ha n'aka m. Nna m onye nyere m ha kasị ihe niile. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ịpụnarị nna m ihe n'aka. Mụ na nna m bụ otu. Ozi ọma nke osekwu ụwa. Ndị otu unu si ma mma taa. Ekele dịrị Chineke. Obiọma ọ dị gị na ịnọ n'ụlọ Chineke n'ụbọchị taa? Ị dị sure na obiọma dị gị na isoro bịa emume ndị nne taa? Ọ bụrụ na ị ma na obiọma dị gị, ọ bụrụ na ị chere echiche azụ, ya bụrụ na o nwere ihe Chineke mere gị, ka mgbe ọbụla ị chetara ya, obi na-atọ gịrị ma ọ kwụrụ n'ụkwụ gị abụọ. Ọ bụrụ na ụkwụ adịghị gị mma na ọ dị anị, biko mgbe ị mara ihe ahụ ị na-echeta, obi a na-atọ gịrị ma ọ kwụrụ n'ihi ya, kelebe Chineke ugbu a. It's a moment of thanksgiving. Kelee Chineke a onye mere ka ike dị na ndụ gị, maka na ọ bụrụ na ị na-anụ olu ọ pụtara na ihe Chineke nyere gị the most important thing. Ihe ndị ọzọ so na ya ọ ga-enyekwa gị. Kelee ya maka ndị enyi, kelee ya maka ihe ọma ndị ọzọ anyị na-echeta obi na-amaghị mma. Kelee ya maka mama gị, kelee ya maka papa gị, kelee ya maka ezinụlọ isiri n'ime ya pụta, kelee ya maka ihe ndị ọzọ nke ọ na-emere gị. Kelee ya, you have a reason. Praise the Lord. You have a reason to thank Him. You have a reason to say, Abba Father, I glorify your name. You have a reason to say, Ancient of Days, be thou exalted. You have a reason to say, you have every reason to thank God. Kelee ya maka ihe ọma o mere, maka na asị na ekele onye akịrị ya ụgwọ ọzọ. Ngwa welere m aka nri gị ahụ elu. Welere m aka nri gị ahụ elu. From the heart of your heart, just sing this song. 'Cause all my life you have been faithful. Yes, you do. All my life you have been so good. You let me
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Lord. Every fourth Sunday of Easter, today, time over the Good Shepherd Sunday. More than the Good Shepherd Sunday. That Jesus is Motherhood has a huge similarity. Between motherhood and the Good Shepherd, the similarity there is very, very huge and humongous. Oburibu here Makanida na ha abụọ ezigbo onye nchatụ na-awụ a good leader. Maka na ọ na-aga n'ihu igwe atụrụ ya na-eso ya gakọta n'ihu ya ala azụ ka igwe atụrụ ya na-aga n'ihu ka ya nọrọ n'azụ ka o nwee ike na-echekwa ha ma n'ihu ma n'azụ. Leadership. Identity
nzọpụta nye mba niile. Ọ bụ ya bụ ebe ezigbo onye nne nọ. Na tinye aha gị ebe ahụ. Ọ bụ Chineke na-agwa gị okwu a. Beatrice, Cordelia, Juliana, whatever is your name, tinyekwala ya aha gị ebe ahụ ka okwu a n'obi gị na Chineke na-agwa gị sị, emeela m gị ka ị bụrụ ihe nye ezinụlọ gị. Ọ bụ oku ọ na-akpọ gị, that is a vocation. Emeela m gị ka ị bụrụ ihe nye ezinụlọ gị. Emeela m gị ka ị bụrụ ihe nye yeah.
nye ndị ọzọ. Ezigbo onye nne na-ewepụta ihe ọ nwere wee nye ya ọdịbò maka ọdịmma nke ndị ọzọ maka na ọ ghọtara na ihe niile ndị ọ nwere na ọ bụ Chineke na-eme ka ebe ike ji ya wee mee ka ndị ọzọ nata ngọzi nke Chineke. Ọ bụrụ na ị hụrụ onwe gị n'ọnọdụ a, ọ bụrụ na ebuo ndị nne m ahụ ka isi wee ilebe ihe were kwesị ike n'ime maka na isi okwu ihe ahụ. Mana ọ nwere ndị ndị ọzọ ndị mmadụ were ụda ihe ga-enye atụnyere ha bụ na ihe ọgụgụ nke mbụ taa o nwere ụmụ nwaanyị ndị akpọrọ ka ha mara ka ha agaghachi n'ụzọ nye Paul na Barnabas. Actually, they brought some women of prominence in that community who were
ka anyị bilie n'elu. Ekwe m n'otu Chineke na ike niile, onye mere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị adịghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna hụrụ tupu ụwa ka ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ahụ emeghị eme, ya na nna bụ otu ihe, ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọkọọ ya n'obe n'ihi anyị n'ụbọchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọnwụnwụ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ ragoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ime niile dị obodo na ndị nwụrụ anwụ ikpe, obodo ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na-agbapụta, onye a na-esepụrụ n'ezinụlọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta n'otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ebere nke ndị kwadoro, ngwanụ ka anyị rịọ Chineke ka o nyere anyị aka dị ka anyị na-eme emume ezigbo onye nche atụrụ taa, ka o nyere anyị aka n'ọnọdụ niile nke anyị na-elekọta ụmụ Chineke, ka anyị were amara nke gị nwere anyị Jesu Kristi na-enye anyị ịbụ ezigbo ndị nche atụrụ were na-arụ ọrụ, ka ọ gọzikwe ndị nna anyị na mbọ niile nke ha na-agba. ndị bishọp, ndị ụkọchukwu, ndị dikọn na ndị niile na-edu igwe atụrụ Kristi, ka mmụọ nsọ na-agbaziri ha, ka ha kwudozie ike n'ọkpụkpọ Kristi kpọrọ ha n'ụbọchị ndụ ha niile. Anyị arịọ gị dị nwe n'anyị. Maka ndị mmadụ niile na ndị na-agba mbọ ikpochapụ enweghị ebe obibi na ịda ogbenye, ka Chineke gọzie mbọ ha na-agba ma gọziekwa ha. Anyị arịọ gị dị nwe n'obi ya ọma. Maka ndị nne
St. Eugene ka ha jiri obi umeala na irube isi dịka ezigbo nne onye nche atụrụ na-edu ma na-agbaziri ezinụlọ Chineke tinyere ha n'aka. Anyị arịọ gị dị nwere maka ihu igwe ndị mma, maka igwe ewu na atụrụ na ubi, maka ndị ọrụ ugbo na ndị niile na-azụ ụwa ihe oriri site ọrụ aka ha, ka Chineke gọzie ọrụ aka ha ma chekwaba ha. Anyị arịọ gị dị nwere ezigbo maka anyị niile na-agbakọ n'oche nri a dị nsọ, ka anyị na-ahụta onye nwe anyị n'ime onye ọbụla anyị zutere. Anyị arịọ gị dị nwere n'obi ọma. maka mkpụrụ obi ndị nne niile nwụrụ anwụ n'ụwa niile, ndị nne nke parish anyị, ọkacha ndị nke anyị na-echeta na Jamasị dị asọ taa, ka Chineke mere ha ebere site n'arịrịọ anyị na nke nne anyị dị asọ bụ Maria. Anyị arịọ gị dị nwe n'anyị ka anyị werezie mba ndị ọzọ dị n'ime obi anyị were ha chee ihu Chineke ugbu a. Jesu Kristi onye nwe anyị. Hymn number 54.
nọgide edo ihe dum nsọ. Anyị na-arịọ ndị onyinye ndị a nsọ site n'ịkwata na mmụọ gị ka ha were ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu etinye n'ọnwụ ka o jiri aka ya wee nara were achịcha, nye gị ekele otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-ebunye maka unu. Otu ahụ ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke mmiri iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịpụ n'ịnwụgide efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gasị n'ụwa niile na ịdị ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo iri na anọ na bishọp anyị bụ Gomez na ndị ụfọdụ niile. Chetakwa ụmụnne anyị iji ogbe wee gara ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke mbe gị. Biko meere anyị niile ebere ka anyị so Virgin Maria dị ngọzi na nke na ndị apọstọl na ndị nsọ gị niile na ndị mere uche gị n'ụwa wee teta ndụ ebe ka anyị sorokwa ha n'ike gị elu gị site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ruo ụwa niile. were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta
maka ịnata oriri a ga-enwe ịbụa n'iru ebe a etu esi enwe ihe a ga-enwekwa ịbụa n'etiti nwa ofu na azụ na dọba ụzọ esi abata so ndị niile nọ n'elu na ndị nọ n'azụ na ndị nọ n'azụ ụlọ ụka ndị ama niile ya nọ n'ụzọ esi apụ n'ụlọ ụka. Wow.
8. Number 8.
biko were obiọma gị kpọkọba anyị n'oriri nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. tupu ya na-ama ọkwa kịta ndị nne ya bịa inye nne anyị dị asọ flawa ka ha si eme. Ndị ukwe ya eduzi anyị gaba n'iru.
anyị na-eletara anyị niile ihe gbasara Together Mission ndị kwere nkwa ka anyị gbaa mbọ hụ na anyị mejupụtara nkwa anyị kwelụ wee na-elotakwa ndị niile ndị okenye na ụmụ anyị ndị nke nọ kọleji ha akwụbeghị aka n'isi ndị dị etu anụnwa nọrọ ebe anụnwa ma ụnụ malụ ha unu mee ka ha malụ na anyị ga-enwe confirmation class virtual class onye na-ahụ maka ya bụ Bọdi Ezechukwu ọ ga-ebido Mee 25 nke a bụ ụzọ isi enye aka ka anyị fụ na ndị be anyị niile ndị ihe dị etu anụnwa dị arụ na ha nwere ohere inweta ya ndị nọ high school esoro na ya maka ndị nọ high school na archdiocese anyị ha ga-eje de klaasị nke a na-eme not virtual ka anyị ghọta ya ndị dị etu ahụ ụnụ Bọdi Ezechukwu ma ọ nwere ike ịfụ nwa ma ọ bụ ụkọchukwu na-achị anyị nye ha afa ha ga-ebido Mee 25 ndị lectors Mee 25 agbasa ụka unu ga-enwe nzukọ ọnụnwa that's for the lectors. Kịtazi ana m akpọlite onye isi ndị nne ka ọ bịa so we'll recognize them and kelechi Chineke for them. Biko kwapụrụ ha aka o. Anyị na-ekelekwa ndị fada anyị na all the religious class support anyị. Ihe ndị nne nwere inye unu, anyị na-enye unu ya ma anyị pụọ n'echi. So anyị na-ekele unu for all your support. Anyị na-ekele gị fada. You are here all the time. Na-ekelekwa ndị fada niile support anyị, all the religious support right now. Novena I made for 9 years. It was for 9 days, sorry. It was very fulfilling. It was a spiritual venture for us. So didn't let it happen. The next day in Jesus' name. When our secretary, she will be reading out the recipients. I will be doing the presentation. Because afterwards. So don't dream Jesus. In the mama. Okay, I let you know within the Lugodi for 25 years. So the first person for Mrs. Ifa Nayo, but then it will go, sir. No problem, whatever. Okay. The next person will, in recognition of your milestone achievement of 25 wonderful years of marriage, Lady Nkiru Ogwe.
Mrs. Ijoma Ezewoye in 25 years. Princess Antonia Ofoha, 25 years. Dr. Papa Amadi, 25 years. Dr. Papa. Mrs. Nkiru Obodo, 25 years. Mrs. Chidiabere Anyatike, 25 years. Lady Uchechukwu Onwelingo, 25 years. In recognition of your milestone achievement of 35 wonderful years of marriage, Princess Antonia Ofoha. Marriage, Lady Ngozi Ogoma Anom. And 35 years, Lady Rose Collect Onyinye Omu. Oh, and this is the last but not the least to our president, Dr. Angela Obewu, 35 years. Ọ na agbasa a ga-enwekwa dịka ụbọchị ụka gara aga ebe oti nke anyị kwuru okwu ya agbasa ọ ga-adịkwa n'ilo ndị chọrọ ya unu ga-enweta ya. Ndị Legion of Mary na-akpọkwa ndị chọrọ ịbata ha na-aka na-ekwu okwu ya. Ha na-ememe meeting na Satọde na Cry Room nke dị n'aka nri ebe a. Then in the Junior Presidium, 5 to 11 years, 5 to 17 years, Junior Presidium, na de nwezuko nke ha, Abbasas 8 a.m. Mass na Parish Hall. Ndị niile dị etu a, chọrọ ịbanye ka ha jebe ebe ahụ. Kịta, ana m akpọrịta onye isi ndị nna ka ọ pụtaba. Ndị nna papa, ndị nna papa, ndị nna etu ọdụ dị ndị nna ya amakwa ha. Anyị ga-ekezi onye isi ndị nna ya ka anyị gezie ya ntị. Ọ bụrụ na olu aka bụghị ya aka, anyị mara ma anyị esi ebe a nabata.
God is good all the time. Over to today, Amaka. Ndine mama. Ndine mama. Ndine mama. Ndine. Rice and stew, very plenty. But before I can go, go on the boy. I'm an Iowa son of the one, and I'm a giant this year. I get it with well, and I can say, Eugene, Chuba's on your one. Nina Papa. Nina Papa, what up? You want to open up Papa Cassie? Nina Papa. Nina Papa. One day now, when I always had Jerem, and I am shepherds. So they right kind of easy. So Hannah said, I'm in there, now how now when I'm waiting to hear Mother's Day this year, I know what I never like this. But I didn't ask that, didn't there? Nihono, now Mashaha. Nihono, now the animal. So, no Bioma, nearly Rodo, and I'm where that I can see that. I said, I met the Indian I watching it. So, I was Rabado. I know what I I want to entitled to one plate of food. If I know about church, I would only make a pack of force also. And yet, listening ending on us, we go pass it along. Here, Mandina, please, let's work together. We have enough food to go around for everybody. Our sitting arrangement, that will be the same thing. One answer that I will be doing in the east. So, in the east, the youth in the west, and I'm not in the north. The clergy, the priests, the sisters, and our young adults in the south. People, on your boy here, you have especially people in the aisles. Take the chair back to the sitting area and make sure you don't leave any chairs in here. We need almost every seat so that everybody will find a place to sit down. This year, one of the things in the nursery we're going to go back to the idea before. I want to know why I know. Then we a reason I did not do here. Now every day we are grateful for all the amazing things people have done. And part of the ways we do that is through our prayers. So in our way, I am a divine message. No, if no give now about here, then no guy in the rosary. Then I go on 90% of us are going to get the rosary. So today, Ndina, Ndina, rosary. It can be an opportunity.
chinata ọnụ anyị ka nọ n'ụlọ ụka ụka agbasabeghị ka anyị mechie n'ọnụ anyị nọ n'ido anyị nọ n'ime ụlọ ụka daalụ ọ bụrụ na Kalista Ezeokoye n'ebe a ya tụrụ ọtọ oke ihe ji mkpọlite ya bụ n'oge gara aga ọnwa na agbamokwu ọnwa gara aga ọkwụkwọ ọtọ like this ndị amara onye ọ bụ ma nwe ya rapụ anyị na-anọbụ ebe ala Naijiria mụrụ na Naijiria a na-akwado ịkwụ ya ebe anụnwa anyị niile nọrọ ebe a ụbọchị Fraịde anụnwa ka ọ ga-abụ ebe a 7 p.m. ndị otu ya ndị niile maala ya ndị Igbo Catholic Community ụbọchị ahụ ka a ga-akarị ụka ebe a 7 p.m. emesịa eje na hall 11 or 11:30 agbasa so ka anyị buru ya n'obi ka anyị bịa n'oge ka anyị gbaa mbọ ka anyị nọnyelie meruorie n'ụzọ abụ n'ụzọ anyị si eme daalụ ndị tata bụ ụbọchị izu a na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ka anyị na-anya anyị na-ekele ndị niile tata ụbọchị izi ha ndị sista hapụ otu three of them anyị na-ekele ụnụ onwe sista nke nwanne anyị nwanyị bụ Agata Ibe nke nọ n'ebe nọ ya na spirit ya ebe nke obi so nọrọ ebe a ya ka m na-ekene spirit na ndị sista ndị ọzọ ana m ekenekwa ọkwa misisi mbata mama atabakwa ya na ebe a ka anyị kụpụrụ ya aka ọ bụ mama atabakara anyị anyị na-ekene ya wee na-ekenekwa ụkọchukwu kara anyị ụka tata ka anyị kụpụrụ na ya aka anyị na-arịọzi ndị ụkọchukwu agọziela anyị rosiri nke anyị ga-enweta ihe anyị nwa na-amụrụ amụ ka m agụtara onye si na enyere onyinye nne anyị dị asọ ọ kpọghị ya ihe ana m echeta ike ihe ya akpọ ihe azụ onye ụka Katọlik enyere gị rosiri ịdapụ n'amụ kedu ihe iji anụ daalụnụ anyị na-arịọ ndị ụkọchukwu ka a gọziela anyị ya ka ha bịara bụrụ akara nke nchekwa nye ndị niile bi ebe ahụ ka ebube gị chụsasịa ike nke ọchịchịrị niile ka ihe nke mbilite n'ọnwụ gị were na-achakwasị anyị dịka anyị ji ya na-ekpe ekpere si n'okwukwe anyị nwere n'ebe ị nọ na-emezuru anyị ebumnuche ọma anyị Maria dị nsọ nne nke Chukwu biko chee anyị na mba anyị n'ihu nwa gị bụ Jesu Kristi site n'aha Jesu Kristi onye nwe anyị niile gosi
gọzie chaplet ndị a ma gọzikwa anyị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Kita, ini ya, bagai